ekene wee bụrụ ụbọchị Mọnde bịa bụrụ ụbọchị anyị ji azụ ahịa eke n'ụzọ ahịa na-anọ anyị na-azụ n'ala Igbo. Mụnwa is Imperial Majesty Dr. Ambassador Prosper Chukwuka, eze Igbo gburugburu n'ụwa niile, eze omeiwu ukwu na-agọpụ ọjị n'ụtụtụ wee na-ayọ ha ayọ Chukwu abịama ka ị gbala ịbụ ụmụ mbụ ndị Igbo ogige n'iru, ogige n'azụ, ogige n'aka nri, ogige n'aka ekpe, ogige ebe a na-alụ ọlụ, ogige ebe a na-azụ abịa, ogige na ezinụlọ dị iche iche. Gị nwa onye Igbo ebe ọ bụ na ị nọ, ma ị nọ Naịjirịa ma ị nọ n'obodo oyibo, anyị na-agbanwe ogige dị egwu n'ime ndụ n'ụtụtụ wee na-ekwu na anyị ajọ mmụọ na anyị ajọ mmadụ ara ahụ na taị. O nwere ngwa agha ọnwụ na-apụ n'imegide ya aga nke ọma. Ebele eze omeiwu ukwu na-ekpe n'ime ndụ n'ụtụtụ. Anyị wee na-ekwu na ka anyị gọrọ ya ka ọ lee.